Ụmụnne m ndị Igbo ndewonu. Achọrọ m iji ohere wee kenee gị, kenekwasịzie ndị Igbo niile, ọkachasị ndị na-esonyere m na ndị na-atụsara m ozi, maka na asị na-ekene onye gwọrọ akịdị ọfụ ụgba na ọ ga-agwọ. Nwanne m nwoke, biko ọ bụrụ na iso na ndị na-edetere m ozi edemede mana m nwa aka ha saghachighazi gị ya bụ ife, biko iwe gị adị n'ọkụ na ife nzirikọta ezi a na-akpọ DN o juru eju. Ajụjụ na ọsịsa niile m na-asa ebe ahụ agaghị m asacha onye ọbụla niile ofu ntabi anya. Nke ịbụa, ọtụtụ ife onyonyo niile m mere dị na YouTube. Ọ bụkwanụ ụfọdụ ihe onyonyo m mere ka m na-etinyewe na Facebook. Biko ọ bụrụ na ị na-esonyere na Facebook, kaba arụ sonyeresie m ike na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ihe nkiri na ọtụtụ ọsịsa ajụjụ ụmụnne anyị jụrụ etinyere na my YouTube page. N'ebe ahụ ka ị ga-enweta ihe niile gbasanye okwu niile nke bụ ọdịnala na omenala Igbo na njirimara eji were mara ndị Igbo. Biko nwanne m nwoke, so ohere dịrị gị bụ ọ bụrụ na ị detere m ihe ozi akabeghị saghachighị ya bụ ife gbasata ajụjụ ịjụrụ, gagodu na my YouTube page at Mazi-UC ka ị mara na ya bụ ife na m emego ife onyonyo dowe ya ebe ahụ. Ọ ga-asọwụta m nke ukwuu na ọ bụrụ na ị mee n'ọfụ itinyekwanụ m akara subscribe, ịgbanyegwere m igwe ozi gị oge ọbụla m wejere ife ozi m ebe ahụ ka ị nwee ike ije na-egere ya. Ụmụnne m, asị ka m werekwa ohere na gịnị kenekwa ndị Igbo, kenekwa gị nwe onwe gị, ọkachasị ndị na-esonyere m na ndị na-atụsara m ozi. Asị m mbọsị nta ka anyị chụọ na Owere Nchi. Ndewonu.